No, ya ka give Chinedu ngene. Oh yeah, doweze agbechaza ya. Ga dowe ya. Ngwa wete nzu. Wolu nzu to wana onunu ahụ. Na give Chinedu ngene. Na Agwu benna no ya ka na-eme ka na-edozi se ka bata ka adobe ile iri na-eme ka ọ gaziri aka nkụcha isi ka ọ na ọ maka ọ bataba ndị ajọ mmadụ ka bacha ndị ajọ mmụọ ka bacha no ya ka na-eme tata ngwa wote edo no give Chinedu ngene na Agwu ben ngene wo Agwu benna no ya ka na-ada aba bụ ndị Agwu bata ka ba wotewe ọma chụwa ndị ajọ mmadụ chụwa ndị amosu no ya ka na-ayọ amụta nwa amụta ibe anụ nwa ya amụta nwa azụ onye azụcha azụ enebe anyị nka no ya ka onye amụtara nwa ya amụta nwa onye amụtara nwoke amụta nwoke owe na-ekwu dewedo ngwa onyite ọjị n'ọjị ka iji n'aka na anya bụ ọjị ka ị na-enyewa bụ ndị Agwu ọjị ka na-enye unu ndị Agwu wọrọ Agwu benna ka bata ọjị bata anya n'otu batakwuo n'ibe n'ọnwa ka ịbụ n'ịghara awalụ bụ ọjị n'ọnya ka ị na-enyeba ngwa nyeba ọjị tinye were aka na abụ ọya onyite akwa na akwa ka iji ị na-ezebe iwe bụ Agwu benna na ndị na-ewesịghị iwe wezina wetebe iwe ọma wetebe ndụ wetebe arụ isi ike n'ọnya ka ị na-ayọba ngwa tinye elu ya ngwa weta ose ọra iwe gị n'azụ ka ịta ọnya ọnụ ọbụla iwefute iwetie ịtụbara anya iwetie ose ọra ka iji n'aka na ose ọra na-akwa na-eji iji iwele n'ịghara eji iji iwele na eke yara eje n'oye yara eje na abụ yara eje na nkwọ ọya welu nke ahụ edo n'aka ka ị wele tụcha onwe tụbuo ele na-achọ onwe gwa tụbuo onye ngwa welu nke ahụ tiliwe n'ogbe na gị bụ ose ọra ara ejiji iwe ọya ngwa wenyite onye bụ mbụ dada n'ụra ka itinye weta dada n'ụra nke ahụ do n'elu isi na onye ọbụla sị ka ọ dadogu ya bụ Agwu benna ji dado onye ahụ Agwu benna wetebe iwe ọma mee ka egwu ị na-eti gawa agawa ka edebe n'olu debe n'Igbo ka olu malụ ọnụ ka Igbo n'ụwa ọnụ n'ọnya ka ị na-ayọ ngwa tinye ike n'ike tinye n'ọbụ mee ka olu ana ngwa weta ijite mba yala ọdụ no ijite na ijite ka gị Chinedu ngene ya Agwu benna ya rabụ ọnụ ya wetebe iwe ọma ọ bụ gị ijite chara gị ijite iwe gị ijite perike iwe ọma bataba ajive jewelo o mete evulu onye baba gbaba nje ngwa tinye ya lụọ ana ọya wenyite otutu ya weta ovolo itiche onwe gị wele etiche onwe gị aka nkụcha isi na ibe gaba agaba ọya na ego Igbo bataba n'ọgụ ke na iwe ọma ọya na ibe lefu ọgụ n'elu na iwe na-ekwu anya gị bụ ibe ọma iru ga na-abụ iwe ọma ọya mee ya eke oye abụọ nkwọ ọya ngwa tinyelu ya n'ọnya bụ Agwu ka ọ na-ada anị ya ọya wenyite otutu ya ka ị ma n'ọnya bụ Agwu ka ọ na-amụda anị ya bụ Chinedu ngene Agwu be ngene ka unu bata ọya wenye enye enu
ọya onye kwetie ọya ọkwa ọdụgo mma ngwa wezela aja ka iji nwayọ gbachiri n'ọnya bụ aja adobe ile araba ọnụ n'ọnya bụ ife agwụ be ngịnị n'ọnya ka gị bụ nwa gịnị ji n'aka wee sị na bido tata na agwụ be ngịnị ga-adobe ile ndị fụlụ afụ a na-ataba ya wetara iwe ọma ọya gwaji nwanyị tinye ya na ya ngwajize nwanyị gbachitewe ya nwa obere gbachitewe ya nwa obere a na-agwụ ka anya bụ Chinedu ngịnị na-edozi agwụ be nne ya na ọ ga-adọli ya ile ọgọ solu na ọbọ ise chi ọtọ ka enye once chịkọta ya ọnụ ka ịmanya ọgọdọ ị na-amachi agwụ be nna gị ọtọ chịkọta ya ka enye once ele ahụ ị na-amachi ọtọ ka amachie gị amachiwe gị ọtọ na eke amachiwe gị n'oye nwayọ amachiwe gị na agba nwayọ amachie gị na nkwọ ise egwu na-eti egwu a na-akpa alụ ka eje studio ka ọ fụtazi a n'ibe na o tekwa aka wakwa jaba akpa ahịa ka nna ya unu ka ọ dụrụ m mma na asị na ọ dụrụ ọrụ bụ maka isi alawa tii kene dịrị unu dụrụ na afọ dụrụ na anyị na-amụ ya na oisi ba n'ụtụtụ ba na akwa ba ise otedo ewola aka ekpe gbachalụ wewugela ụlọ agwụ na nzu ụlọ agwụ ụlọ mmalụ na ise ise ọya wetara na anụ ka o gbuo anụ ma ọjị ị awazi awa ise wanya na-ewele ya ọya welu ka inyeba nyeba ozugbo taa nke tapu nke bụ ọnụ gwa nye oke ọkụkọ gbana oke bụ ndị ikwu nne ya egbu oke ọya onye ya enu n'ọnya bụ egbe na ọkụ ka ị na-enye agwụ be nna ya kaba meghe ka ịdụ meghe oke mekwa oge nnekwu ọya iwe ọma mebele n'ọnya ka ị na-ayọ ọya tinye ya n'agwụ ọya tinye ka anyị ga-akọ n'uche ise ngwa olu ya anụ agwụ be nna ya ka ọ na-eme nne agwụ be nna Chinedu ngịnị na-eme agwụ be nna ya n'ọya ise ise
ka anyị kpatara ego ka akọta amụtara nwoke ka ọ mụta nwoke onye amụtara nwaanyị ka ọ mụta nwaanyị ndị amụtara nwa ka ọ mụta nwa ndị anụrụ nwaanyị ka ha nụọ oyibe nna ya unu anyị nwado adụ n'ụnụ ka enye anyị ibe anyị ji na-akwado ka ọ dụrụ anyị mma ka a sị na ọ dụrụ nwere ụgbọ mma busu ọlawa tii ekene dị unu si na ekene ekene onye jụrụ eze ike ekene gwụrụ agwụ wenye tie n'elu osisi agwụ ọdụkwa nka ibe na ya afọ emechaghị eri afọ ama mgbe nnekwu mba nnukwu nne ya bụ nnekwu na ikene na omego nnekwu anwa iwe eji weta ya sị na ikene na ọbọghị esoro ọbụla ịnụ aṅụọ n'oyi aṅụọ na abụ aṅụọ na nkwọ tụọ na ọbọghị nne na gị na ya adịkwa n'Igbo du n'oyibo iweta anụ oyibo nye baba lie dokwe iweta nke Igbo nye baba likwa edo ile wa mala ile ba agụkwa na nsọ ise na ọdụ mma n'ọrụ ngwa